Mrs. Elizabeth Nwokeke Nweza nọzie n'Igbuku. Ọnwa mara eze na ọnwa mara onye ukwu nne m Ijelebe. Kedu ife anyị mere ọnwụ isi buka Elia. Okonu Nweza oyibo ka ọnwụ furu gbuo n'elu ụwa. Igwe niile jekọ n'ụzụ ka anyị be ka anyị ya lakwa. Ọnwụ apịa anyị n'ụwa ochie dike na ọdịmma nne m amụlụ ụbọchị eke. Ọnwụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke. Ugbo n'ebo ka ekwe na-akpọ dike n'ụwa ọkpọnya na ndụ ọkpọnya na ọnwụ nne m. Obodo ya lakwa eze nwanyị udo nọ na mmụọ n'ụwa. Onye udo ka ọ bụ udo ka ọ na-achọ udo ka eji malia nne m. Ebe ije na n'ọdịmma na anyị iloteli n'ụmụ iloteli ụmụ iloteli. Ọnwa dị n'anya n'iru ọnwa dị eli ego. Ọ bụ na ọnwụ na-eli ego ma anyị agbanyeliba n'ụwa nne m. Igwe niile jekọ n'ụzụ onye ụzụ kpụzi ife ọbịalịa na eke mma n'ọdịmma nwanyị mali mma bido n'isi weluo n'obu ụkwụ. Mana ọnwa mara na ịdị mma ọnwa mara na ịmali mma. Ọnwụ na-egbu onye dị njọ na-egbu onye dị mma n'ụwa. Isi buka Elia ka anyị ya lakwa nne m amụlụ ụbọchị eke. Ọnwụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke. Mgbe anyị nọ n'ahịa Biafra ahịa na-atụ bọmbụ na-ada. Mana ochie dike nne buru nkata de n'isi jebe ugbo ka ọ chọta ife ụmụ ya ga-eli ha. Eke mma Nweza nọzie n'Igbuku. Amụlụ ya n'oke obi ọ bịala dị n'oke obi n'obi Jonathan Okeke n'enu mgbom. Ochie dike nne ebe ka ijele nne ụmụ yi na-achọ ya bịa. Ọkwa gị gwali m nweli ndidi na ifeọma ga-elu m aka. Gị gwali m na chi nwa mgbenye adịghị efe ọsịsọ na mụ kwụba aka m ọtọ na ife ọbụla nchọrọ na mmenwe nne m amụlụ ụbọchị eke. Ọnwụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke. Ọrụ obodo bịa n'ihe n'ife eme nwanyị udo ana okoyibo ana. Nne fụrụ ụmụ ya n'anya Chukwu gọzili nye ya ogologo ndụ narị isi ike nne m amụlụ ụbọchị eke. Ọnwụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke. Enne mụlụ Fidelia Ijelebe ka nna jụzio. Enye mụlụ Benansi na Ginesi enye mụlụ Jimaima na Ebelechukwu. Kristiana na Chukwu ka nwanne m ka anyị ya lakwa. Ọnwa mara ka anyị si kwado n'ọnwa mara ife anyị na-eme. Ọnwa dị jụ ese n'ọnwa dị n'anya n'iru. Ọnwa mara okenye n'ọnwa mara nwatakịrị nne m amụlụ ụbọchị eke. Ọnwụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke. Isi na-ebu ogidi na-ebu n'egwu Abaleze bịa egwu Ikolobịa nne m alịlị ọnwụ ka nnebe ochie dike nna na mmụọ. Mgbe mpelimpe njegwusi egwu nata n'ụlọ nlalụ ụla njebe ọlịlị na nlọ nluo na nlọ ebe njele ọlịlị amịlị kpamụ na nlọ nyụ amịlị mama mọrọ n'ọbụ n'enu akwa chifoli n'ụtụtụ ọ bụrụ na manyụ amịlị na akwa nne m.
ochie dike nne m kpọlị m wee mee ka m kwụsị inye onye bụ nwa amịlị chijie n'anyasị ọkpọte m si m jee nyụọ mamịlị n'ilo otu afọ ka nsi wee megide wee kwụsị ịnyụ mamịlị na akwa nne m amụlị ụbọchị eke ọmụlụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke Ekemma nwoke oyibo Ijelebe amụrụ ya na 1925 ọnwụọ na 2018 ochie dike nne Ijelebe nekwa ụmụ yi na-achọghị ụmụ yi na-achọghị ụmụ yi na-achọghị bịa kenene n'ụwa na ndụmọdụ inyere anyị ka anyị ji ebi ya amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke osita dị mma danesi na onye ọma nwoke mụchara amụcha nwoke olie na ụba ha eze ya lakwa achiteki onye ọma onye nwere ya nwere ife ha iluzie kenelu m Mr. Chimezie nwa danesi na mụchara amụcha idu odogwu bịakwa n'ọkwa n'ọnwụ ọnwụ bụrụ nnekwu nne ya idu ha Gloria yalakwa n'ife melanyi Mrs. Gloria yalakwa Adadiora mma na bokolie yalakwa keduzi anye si unique nwa nwelo bi sale bịa die m alili ọnwụ ka nnakwa abalanzi akwazi na n'ụwa keduzi blessing Chinwendu yi ọkwa Chinwendu yi n'enu ụwa nnana ụka amaka yalakwa Chukwuemelie n'Italy na Germany ka na lebili Chukwuemelie yalakwa amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke keduzi Iniesta onye baka Iniesta onye baka nnanya na mmụọ endubu eze onye ka Chukwu Nwankwọ bili keduzi nna amaka onye bụ chi nwa Nwankwọ mụchara amụcha obere nwa yalakwa n'ọnwụ egbuo nna anyị amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke igwe niile ejekọ n'ụzụ ka anyị bee ka anyị yalakwa n'ọnwụ zuru ọnụ Hope nwanne m yalakwa Hope yalakwa nwa Ibenebu mụchara amụcha n'ufuma Amalachukwu yalakwa Ikechukwu yalakwa Chukwuemelie nwa Ibenebu yalakwa onye dịka nwa Ibenebu yalakwa n'ọnwụ melanyị ncha Eric yalakwa Eric Ibenebu nnekwu ọgọm yalakwa amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke ọnwụ Ekemma eze nwanyị udo nọ na Seloris na-ekwunyeli iyi chifoli n'ụtụtụ 4:30 ojebe ekpele ojiri ekpele ụtụtụ egwu nne m amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke Ifeomifolo yalakwa Ifeomifolo ebezinakwa nna anyị anabago mmụọ maka anyị dibe Eberechukwu Nwaji yalakwa Boniface Oji yalakwa nnukwu ọgọm Ijeọma yalakwa Ngozika yalakwa Chinenye yalakwa tangodi bike bezina amụrụ ụbọchị eke ọnwụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke Ifeọnwụ melanyị ka anyị na-ekwu Prince yalakwa Prince nwa Jago yalakwa nwa Christiana Peculiar yalakwa ebezina n'ụwa Princess nwa Jago yalakwa ochie dike nne ka anyị na-achọ n'ọnwa mara eze
Ghost time nwoke ke yalakwa nwanne m Chioma yalakwa Blessing yalakwa Favor nwoke ke yalakwa ụmụchukwu ka dibia egwu balance ga na alili ebunamo ka mkpụrụ ọnụ m jienu mụọ n'ochie dike nna nna mmụọ nne bidoro na ya wee chọba ife ụmụ ga-elie Chukwu gọziri enyi ogologo ndụ amụrụ ya n'eke ọ nwụrụ ụbọchị eke anyị ga-enye ụbọchị eke maka na olulu ya eze nwanyị udo na mmụọ obodo ya lakwa Enumgbom ebezi nakwa alili Igbo ukwu ya lakwa Antonio ya lakwa Anthony ya lakwa n'ụwa nweze anọzie Nwanneka ya lakwa Ogochukwu ya lakwa Nkiruka ya lakwa Ụgbọeze anọzie n'Igbo ukwu amụrụ ụbọchị eke ọmụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke amụrụ ụbọchị eke ọmụrụ ụbọchị eke anyị kwanye ụbọchị eke